eburu m ịgba walata Nteje abọ oke nwa nwa bụ ọgwụ ekwu iwu pụwa oke iwu nwa bụ ọgwụ si bụ kana na mmanwụ ị na oke iwu Chief Christopher Udeze China Enewu na baba China Odi n'oji na Ifite dinye Ujori Ifite China bogu so n'oji na Ifite odogwu Egba Okiwu nwa bogu sisi kana gị papa ni Christopher Udeze China oga Okiwu nwa bi ogbonu si kana gị oga Agwana kana Yana mundi si mu kana ni mmanwu Chief Anagwa Obika Umunna Anagwa Nwanna Anagwa Abo Ijide nwanna Anagwa Okiwu nwa bogu sisi kana gị oga Egba obi ogbodo bogu okiwu Ozibu kana nwanna Anagwa ni Enamundi odogwu okiwu Okiwu nwa bogu okiwu Enandi simu kedi nnekwu nwanne ya Nwanne tọrọ nwanne kọlala ya li na bogu Obere mamuchi na elu Edu wadi egwu obi ogbo ndu Egwu Onandi toluchi na edu Enandi toluchi na edu nwamu Edu wadi egwu odogwu Onye Ifite odogwu Ebu chema Nnamdi Obi Assistant Secretary Akamato Community Mr. Izuchukwu Ozwa Papa Nyanya Pa Woki Wabo Kusimu Kanagi Unu ni alabo na ruolu di mwa Ewa mu Papa Nyanya mmanwu Onye Kamnato Ifite odogwu ni Ewa mi Izuchukwu Ozwa Ena nisisi kanagi okiwu Power I wanna gana Secretary Akamato Community Ifite Mr. Ndubeze Ozwa Onyeze wabo odogwu Ndubeze nwamu Ozwa ni Okiwu na mundi sisi kanagi Nuni anabo na ruolu ni mwa Akamato
Ugodi Obamu Eze Radio Woka Mwamanu Dozienu Onyeze na Bogwo Weze Onyeze Chukwu Dozienu Woka Mwamagodi Mwabale Muna Orukabi Echita Fosu Ndi Muru Orukabi Okogba Anesirongo Mwamujudo Ziodogu Onyeze Dozienu Mweze Dozienu Mweze Mwabamu Dozienu Munagi na Bogwezo Yiwabulu Mwana Doze Orukabi Bumamu Mweze Orukabi Odoguni Eze Radio Mweze Orukabi Chibudo Obamu Doze Mwamu Aiwana Kana The youth chairman Muru Orukabi Ogebo Nteje Ami Mr. Chiwudi Okogba Onyami Ami Abogu Odogu Ami Nwamu Yana Ndisisi Kanagi Okiwu Anesirongo Onyami Odogu Orukabi Ogebo Nwamu Okabo Odogu ni Otudi Agu Ewabu Tudi Agu Odogu Onyami Nwamu Okiwu Nwabogu Sisi Kanagi Okiwu Ebu Chairman Youth Muru Nina Ami Onyami Kapianio Power Yana Ndisimu Kanani Odogu Orukabi Adonio Obele Mwamu Nyana Adina Mwamu Mr. Chidi Ramon Ibebika Orukabi Ogebo Ogologo Etalazi Manu Odogu Chidi Mwamu Orukabi Ogebo Ibebika Ewa Ramon Ibebika Orukabi Adonwamu Ewa Buchidi Odogu Orukabi Nina Yana Ndisisi Kanagi Okiwu Yana Ndisimu Kanani Odogu Nanyani Yana Bona Dina Mwa Aiwana Kana Yana Ndisimu Kanani Okwya Mr. Ekenechukwu Oyoko Otu Abada Abo Otu Abada Enwambe Ekene Otu Ugbo Oke Nwa Orukabi Ogebo Ogebo Otu Ugbo Orukabi Odogwu Ono Yebo Nemu Diamunu Na Ọgbacheri Munezi Otu Ugbo Enwanne Mwana Elu Odogwu Otu Ugbo Onye Orukabi Odogwu Ni Otu Ugbo Oki Webo Sisi Kanagi Enamu Ndi Obini Okiwu Onye ji omelora ji ọga Anesirongo Onye ji edozu na oji mmanwụ ni Anesirongo Onye nwere omelora nwale mmanwụ bi na Abuja Isi Nigeria bụ Abuja Authority Power Authority Enamu Ndisimu Kanani mmanwụ Mr. Emmanuel Agwale Engineer Electrical Emmanuel Odogwu na Mekana Bogwo Imo Odogwu Engineer Electronics Ima Ngina Nandina Dina Mma Imanemu Emmanuel Agwale Onye Kamna Tona Di Ifite Odogwu Ena Ndisisi Kanagi Okiwu Nwabogu Obiogbondo Okiwu
boku obi ogwondu ai wana kana obere mamuni ala dị na mma odogwu Mr. Emmanuel Walioba engineer ozo si agbonu na bo asi agbonu wa bo ogu ima oke mama Orukabi oke bo ima mamu asi agbonu wa bo ogu odogwu eru engineer Emmanuel Orukabi oke bo odogwu asi agbonu wa bo ogu ima mamu yana mu ndisisi kanagi okiwu wa bo ogu obi ogbodu I wanna get out. Chief Igbo okani anabu atala mabo yazi Igbo na Zimbabwe odogwu onye nwere mmadụ akonye nwere ibe anasiroko enwanne anabu atala aba yazi Igbo na Zimbabwe igba nwanne mmadụ delie agwazi na agwa Omu mere mu gana omu mere malu adasi Zimbabwe anawo nwunye mu ejiro la da nwunye na bu atala na bogu omu mere gana enne mutali chukwe maka mokani enu ebele mama onwa maro na onye mari mma onwa maro na onye bulu akwụkwọ ọmụ kolikoli nwanne m anabu atala derio ezigbo Zimbabwe ọnwa mara na onye nwere ego aba agwazi na agwa ịna bụwa chukwu osidi anabu atala odogwu mụ na gị na-abụ ọbụ nwanne wa bụrụ ezi oyi odogwu Orukabi oke bụ anabu atala na Zimbabwe igba power I wanna kana Chief Sunday Wankwatua Abadeze Abanogaya Abadeze Orukabi Solomuru Nukakwo Wetaka Sunday wa abade Ibeye mabada ya emenilo Orukabi otiora odogwu nnegwu na abada anegwu atara sibuke na abada ibe ye ma abada ya eme nilo diamosu yoso abada logwa ibobo enonye ka tinio ni mo na adiro mwa abada ze mmanwu dioso Jonya di nizuzi bana akwakuru imi ezo ni wangwo kolikoli abadonyu hu abanza babonye katihu omolonye katihu ezo ni ma abadaru bo igba moti no Orukabi igba power I wanna gana Chief Peter Igate Igwe mama bo Ozo igwe mama Peter Okuta Igwe mama na Cameroon Oke mwa Orukabi na Cameroon mo Okuta Bo Okuta Orukabi na bani mwa Oyoko Yana mundi obidio okiwu Onye meliji wejeni boku Obrotu Okiwu nwa boku obi ogbodu Igwe meme
Ifite okwuta oge nwa Orukabi okwuta Orukabi na kama Igba mabo Igba meme power I wanna gonna Chief also puti vadi Egba Igbo also puti vadi also puti vadi na bo Chief Sunday Nnamena Obi also puti vadi wa na bo Oka nwa mu na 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 nwa odogu also puti vadi also di wo bidi odogu also ne nwa mu also puti vadi Kanagi Okiwu Waboku Obi Ogbonu Ebu Chairman Akamata Community Nina Ena Okiwu Power I wanna gonna Nipo na you when Igba when bili Obele nwa mu na na de na nwa chi nwa mu Ewa mu oba mu chi Akabelu bakwala mu nwa chi nwa mu Rumanusu odogwu Rumanusu obie Ozobi Akabelo gidi ruma Ina gedini emeke wa gbori oba Wo agba odogwu nya gbori oba Egwelie bulu Udezezi nwa bu egwelie Ena udoka egwelie Obele mamu chijoka odogwu Kabudu na bogwo Eti joke momo kanu Obi ogbonu si mu kanagi odogun nwamu Obo kabudu odogwo ti joke nwamu Igbe trela na bogwo Igbe trela ti joke odogun Momo kan wakono obi ni Oba kabudu odogwu Kedi cheji Ewa mu cheji muda Ewa cheji nwamu Olili bu ohun na bobu Ema erube mu Oyoko Ogwo Oka nwamu na erugere odogwu Ewa mu judu be agu Oyoko nwamu Enwamu jibike Oke nwana abogwo ike nwamu Keditiwu n'ozo nwamu Enyinwa nwamu ti n'ozo nwamu Enyinwa Adamu emenu adannewu Adamu Oyoko etugo Adamu Adamu jugo adannewu Oyoko Ezigbo nwunye menu ade Ugo nnemu Ugodia Lolo nwunye Oyoko Ugo nnemu Ugodia Ewa bisi nwa menu Ugo nwa Nwunye Oyoko Ugo nwa mu Ugo nnea Nwabizu ụgbọndụ na bogwo ụgbọndụ nwabizu ụgbọndụ nwunye m Oyoko nnekwu mama nne mụrụ nwa Oyoko nne m wọbụ na kesi mama
ọka wa bịa dị nne m ikwu nne m dị n'Okobi bụrụ onye Okobi a na-esiri ngoli arụbụrụ bụ onye na-esi ikwu nne wa bịa dị ọ bụbụ onye Orukabi oke bụ